The builders build in vain. Me, I go follow you to go. Anywhere you lead me, I go. Jesus, my life is for your glory, your glory. She did do more, she did do more, she did do more. Taking me higher, Jesus. You never leave me, no forsake me. She did do more, do more, do more, do more, do more. You're taking me higher, Jesus. My life is for your glory, your glory. You make the little things I do be like saying a big thing. Oh, your grace makes the difference, just they embarrass me. Oh, I like it. Oh, I like the way you they lead me. Oh, promotion everywhere, contract everywhere, plenty money everywhere, cause you they lead me every day. I say I like it. Oh, I like the way you they lead me. Oh, Jesus, you are taking me higher. Jesus, you never leave me nor forsake me. Jesus, you are taking me higher. Jesus, Jesus, my life is for your glory, your glory. Except you build a house, the builder builds in vain. Me, I go follow you to go. Anywhere you lead me, I go. Jesus, my life is for your glory, your glory. Do more, do more, do more, do more, do more, do more. Me, I go there, follow you, follow you, follow you.
na-agba mbọ ihe anyị ji wee bụrụ ndị otu Kristi ọnwa
na-atụzi anyị nnukwu egwu eziokwu maka na nwebe onye jechara nọ nata ka ọ kọrọ anyị ka enwere ike ị na-agbapụ anyị ume maka na echetara mgbe anyị nọ n'izu a n'ọcha otuto dịrị Jesu mgbe anyị nọ n'izu a n'ọcha o nwere ofu onye nnukwu onye nkụzi anyị n'okwu ebe nwa ọwa maka gọọmenti a na-asị na ezama na-ebido the next 5 years ifu onye ọbụla ịsa akwụsa ya ịsasa ya aka ọ na-akachasị njọ owesịghị na ticha na-abịa ọ dịka e nwere ihe ichefu ifu onye ọ na-agbaje aga after that exam ifu na ndị mmadụ nọrọ na onwere onye dị shọ ebe a na-eje iri na eze na agwa nchara ịzụ akpacha gị n'ime ya apụta na ya a ga-enwe that tension otu a ka ọmụ dị mere na ọ bụ ihe ike iri anya egwu anyị ụlọ ejide iri anya egwu ahụ ka anyị ghara ichefu onye nwere ike iwepụ ya egwu ọ na-agaghị egwu ahụ ọmụ na-eri anya egwu anya egwu a ka anyị ghara ichefu onye nwere ike ime Kristiana ka a ghara ị na-afụ ife anyị kama ka anyị na-afụ a na-afụtasị onye jiri ọbara gbapụta onye akwụkwọ ụgwọ ji na onye nrụ ha n'ugbo aka nri nke ezigbo onye nche atụrụ ọ ga-abụ ha na-akpọkọtasị Jesu Kristi anọrọ aka nri na na-asị bịa nụ ụmụ ndị dị ngọzi nke nna bịa nwere alaeze akwadobere ụlọ anyị mbido nke ụwa ka ihe abụrụ oke ife anyị na-eketa ka ife abụrụ oke Kristiana na-eketa ka ihe abụrụ oke anyị niile ga-eketa n'oge ikpeazụ site na Kristi onye nwanyị udo dị n'ụlọ maka ụmụ nwanne anyị Kristiana Ụgbọ na Ifeanyị Ọkọnkwọ ebe ha natara grasa nke mmiri Chukwu ka ha sorokwa na akwụkwọ dịrị ha n'uju na-aṅụrị nke ndụ ebere n'ihu Chineke anyị rịọ gị biko dị mma
First of all, I'm making a chineke and Kemerika Union no bosta. Nine on a reads, Kelomata, Yaki Makiawa Bella. And below like an Indian father, especially my parish priest. The man who is putting money. I know he married this trade. So he can be any possible marriage. Even especially my bury my mother, because go to Maria, but because of the young naturally come back or my name decrease. So, Father, I'm making a for that. I think I can forgive for that. So, naked is in the Kuni, the Daniel, the Ogon, or Tony Gorgi, or Kibo, Darrington, the culture, and the Ogon does. Everybody, Monday choir. Ndị enyi ikwu na-asị ka onye ọrụ okwu ji bịa okwu ga-eji ụwa n'aha Jizọs. No.
dịrị Jesu ndị nọ n'iru n'obodo San Francisco Nicom dịka ya ntị siri okwu ọhịa anyị bido mgbe a na-akụ ka anyị na-achịkọta ọnụ dịka Kristiana si wee bụrụ otu otu anyị mgbe ọ dị anyị si ka mkpụrụ dị ya zuru ike na ndokwa Jesu meelie ya ebere ka mkpụrụ dị ya zuru ike na ndokwa otuto dịrị Jesu. Chi ekenekwe gị na anyị na-eme ọfụma maka m na-aga anọkọgo ugboro ugboro ọ kpatụpụrụ iwe sị ka ma mmiri ewe ma ji ewe na daalụ ogosinye na-eme mma ụmụ inyom si ka eburu ụkpa ekene tinye unu na ọ na-eme ka unu mere aka nye ego n'ụwa anyị tugo dị n'unu.
House of Assembly member that represented Abacha Chief Azubike Okoye. Once again, let me recognize the ward chairman, ward councillors in our midst, as I've already recognized Ward 1 Ruby. The deputy mayor.
Welcoming the Dozewa Campaign Organization. Okay. Yes, ira ila kwabulu no mwe moke mo emife. Ona ni mo ife ni ife nyonye meme. Nisoro ko wesi pologo noro. Abulu se mawo. Yes, Dozewa Campaign. Igbo ọgbara ụlọ nwa kụziri anyị anyị na-anụ ọkụ Igbo ọzọ enyi obodo oyi ọgọ nwoke anyị na-abịa mmadụ na-emetụ nke aka oke nwa ndị si na ha ga-abịa ka etinye ọgba aghara n'etiti anyị si onye ahụ gbata a na-asị onye nwanne ya gwara ya nụrụ unu ba unu azụ anụ dịka ụmụnne nkata unu kpara unu ekwekwene ka ori nri maka na onye ilo batakwa mkpasa ihe otu adị anyị na-akakọ ihe otu adị wee na-asị na ndụ ga-abụ unu nke ji unu nke aka nri na aka ekpe unu kwa ọrụ ga-apụta ajọ nwa ama mfu na otu anyị n'aha nke na nke ọbara na Shakers of Africa family in Abattoir Maishini, in presence of the Honorable Nnamdi Ezeanekwu, Okelme Nanago, Honorable Councillor representing the good people of Agumon 4, Okelme,
na mụkwụna onye ọcha ọkalụmaka na-ekene iyi in the house only possible honorable onye ka na-ekwu maka ya akụ enwere ebe the honorable member representing the good people of Nnewi ezigbo honorable you give us space, please. Initially, you give us space. Secret. What the family from Uru, I am Zulu Mono. I am Zulu Mono, I am
I don't know
ndị oge m gbasiri ike adịghịla ụzọ eze chie onye anya mmiri ebe a onye a chairman ụmụnna m bụ comrade Fabian Onuche ndị councillors ndị chairman of 21 local government n'ebe a anyị bịara na ndị ọzọ dị iche iche na mụ na ụmụ m kedu ebe ha nọ si na-eme n'ekwebe na-ahịa ya azụ azụ n'ebi ọkpala m onye nwa ka a na-emeri ihe niile maka oyi na-eme nne enyi na-ata agbara nwe ya na-eme gịnị na-ekwe ndị ikwu nne gị ịkpata inyere ibe onye ọghara bịa na ime nke aka nnukwu aka ekpe eme gịnị ụmụnna m ọchịama ụmụ nwakwuru ibe a ụmụ inyom onye na ụgbọelu m na ya akwa ọgọ nwaanyị ya na ụmụnne ha onye kpatara iji wee nwe ohere wee bịa taa wee sị na m na-ewere maikrofon na ọgọ nwoke nke aka mkpa onye nwere onye ka bịa kpala ọgọ m onye ka a na-eche kemgbe ọnọrọ nso mana ọ batago wee mee ihe dị na nne so ka ọ ra nna ọbụ mmadụ ka na-abịa ma nwa ha arụ fụda ma wee rụọ dada anyị si ka abịa godu na tebụl m na-ewere maikrofon amaka m ekwu okwu o nwere ndị ka m ekwu nwee ndị nwe ọtọriti totọ so chia izu nna agbanwe na anyị ewetagwo ebi dị ndụ mara m n'ọdụ mana ori nne anyị kpụtara wee na-eme ihe a na-eme iprezentiza ihe ndị ọzọ ọkụkọ onye ibe ugbone ekwupụkwane ụmụ ugbozone dịka n'afọ ụmụ nke famili union bụ ụmụnna ọkaigbo ya bụ ihe nwoke direct ka anyị ji asị na ife mmegbu unu mere anyị na ọgọ nwaanyị dị na mma zigbo ego ike anyị amapụ na ya abịa eti bikọs na ya na-akarịkọtabịa ọdịnahụ adịghị nwaanyị n'ihi ọmụ n'ime anyị ọ na-eme ọfụma na-emechukwu ike so ọrụ ịta ka esi dịrị ọnaghị eji ọgụgụchukwu ka ọ dị na-asị uru nke anyị na-ebichekwa anya nke anyị egwu egwu unu ife anyị ba ji ọbịa anyị ebube akwa mbọsị ọ gara nwaanyị dị na anyị nọkwuo na anyị ji ebe dị na mọtụ anyị dị ya anyị na-eburucha ọgọ anyị nwaanyị wee ma akwa dị mma nke anyị ba ji ọbịa na ịmụ na ha isi dị ya na gị dị ya nke anyị anyị jikwu lifetime wee bịa na onye arụ n'anya anyị ogwuru anyị nọ na sekretị nke bụ ndị ife niile onye ọga anyị nwaanyị bụ uri orufe ka ndị otu n'udo n'afọ Jizọs Kraịst bụ onye na-arụ meyọ na-ekwukwu okwu maka ịma na ndị meyọ pụta n'ebe ahụ ihe si afta so ọ bụrụ ịkụra m ugwu agụ for 4 years meyọ anyị na ndị pati so wee bịa mana before then ka anyị wee anyị na ndị pati bịa nwanne m n'otu aka n'obi ịbata apụga nwanne m n'otu aka n'obi ịbata apụga nwanne m n'otu aka n'obi ịbata apụga n'ụwa ọma n'ụwa ọma n'ụwa ọma one man time nwanne m n'otu aka n'obi ịbata apụga nwanne m n'otu aka n'obi ịbata apụga nwanne m n'otu aka n'obi ịbata apụga n'ụwa ọma n'ime apụga anyị na-ebu ndụ ọma anyị na-ebu ndụ ọma mmiri na-ema na-apụga anyị na-ebu ndụ ọma n'ụwa ọma APGA apụga aka onye na nwanne
ezigbo onye otu anyị bụ onye Afrịka bụrụgo prezident pati chairman Afrịka na Anọcha ime anya ọkọlọbịa niile na Amerika ma ndị kanselọs niile ma deputy na Okwuere ma ndị otu anyị niile so wee bịa ma ochendo na Okwuere ha bụ ndị represented by Nwekwụ Ebelechukwu so ịfụ na anyị zuru ezu bara abara anyị bịara ka anyị gbatii na ọnọdụ si ụlọ mgbe maka ihe mere mgbe gwara anyị ka o mere maka na emetụ isi ọgbapụ ọnụ anyị na-asụ ụlọ iko na dibe ma nna iko dibe ịma na ọnụ nwa ga-akwa nne iko anyị na-asị gị kasi obi na anyị nwere na anyị nwere ebe a na-eje na ebe a bụ temporal place mmadụ na-anọ but we have hope na ha na-ebe mgbanwe ka anyị na-agbanwe wee jee ebe ka mma maka na anyị ma na mma na ebe ka mma and anyị na-arịọ Chukwu ka onye anyị ndụ ka anyị nwee ike ịkụ ụmụ anyị anyị kwuru na anyị ma nwụchizi na anyị ga-adị ndụ maka na nwere Chukwu ka Chukwu na-emeri ya anyị na-asị na gịnị ndị ụmụ kedu ha anyị na-asị na ha iko sọrọ na nke a bụ ndị pati nke ego isi ego Mayor Okonkwo secretary ndị chairman niile n'ebe mba ma ejima ma na ọdacha ma na-ejima m ọ chairman njikọ ọka local government ọ kakwụkwa ogologo ma na ịkara anụma mkpụmkpụ akọmago ndị chakacha nnọọ ọka ibu ochie na-ekwu ebe mmadụ bụ nna m ochie ọnwa mmesoro ube onye chairman abịa na agụata nna m ochie nnọọ ndị jide bịa mmadụ nọ na ebe dịkọta mmadụ nọ nke e nwere ọnwa dị ya na mkọ ọhụ ide na-adazi nnukwu mana onye nwa alụcha chairman na Anọcha wee find ya mwebu ka m replace ewu onye aka wee nọ n'ebe ọ nọ maka na asị na nke a bụ nke anyị APGA apụga obodo mbata bụ uru mmebu obodo abụọ obodo ibe anyị na-akpọ obodo abụọ ntom ndị ji anụ mkpọ eme atụ ibe anyị ji aka atụ ụtụtụ bụ anụ mkpọ obodo Chineke gosiri wee bụrụ na obodo a bụ obodo Afrịka nwe ọdụgụ nwepụta ọga na-ewu na Afrịka ma ọ dị mma ma ọ dị njọ ma ndị ma ndị ekwere obodo a wapụga n'ihu mgbagha adịghị ya wee ruo echi ana m ekele unu mbata unu amaka mmadụ tụrụ afa na ofu na ofu maka na ọka igbo eze na-abụ ile mmanụ anwụ adọwacha dị unu ka a na ịgwa atụ mmanụ maka na-agụ m ifufe n'ebe a wusiri ịma n'anwụ mana onye ya anọrọ ọzọ tụrụ unu mechọ dị unu mkpa unu jiri maka ebe unu mkpa ọ bụ ofu ife mmelụ nsị na ụlọ ụlọ nsị na ha ekwe ọka nara aga atụrụ iru ọcha nwa ọdụ olu da nara ama aga anyị ma na ọkụ igbo n'igbo ya ọkụ igbo eze na-abụ mgbe mụ na eze mfe m ọ bịagharazi na amụ ọnụ ọhụrụ m nwe asịrị ọsịrị sọta ya akwa nri n'ihi ọnụ wee ebe ebe enyi nri obodo ya sịsa kwụsị ihe tupu ya n'ọnụ ya na-ebu ya ọrụ mmanụ anyị ntọ na-abụ a na-asị m nnọọ ọ bụrụ ndị amaka Maguruji yana na honore wale ku egbe kana ti ona ja ajoga era bi be bi be ajoga no mo go no do ma wa bi be ba ai me lo honore bu ya ta bi lo ka honore bu no okibo we ko chandi ye mi na awu chema no mo na mana ma kana ro kan ki je go no a chema no mo na fa wu ni anyi ye do no rebo o be do kuzo na afa o tu ya ma no e ke no ai do na mo
Yes, hey, hey, hey,
don't play your head and put your hand. Hold your mic. Hold your mic. Hold your mic. All of the Nazi, Nazi Fano, a biscuit. Now we're going to go to the Kabbalah to Honor. You do that. You're not being the honor because I have no honor. Hold your mic. Hold your mic. Hold your mic. Yeah. People, ọba ń gbé sọ́mi láyé Solution opportunity will remain till 2025, whether they like it or not. I still have in the building my own mentor, my own celebrity, my own life, Boss Lady. Boss Lady, I want to make an apology. I want to tender an apology. Kapaya Media people, Imani was emphasis on me. I was there for my life changed. I'm waiting for that to change today. Oh, but I want to Prime Commissioner for Health. Oh,
We appreciate you all. It is not easy at all. As never done for. Okay. As never done for everybody. I feel no. Empty bottles and empty cans should be removed, please. Go to the floor. Go to the we got to make other special request. Only I will be able to be back on the Sinatebe, Kamali Shebe, Jide Lugwe, or Suwe Teleko. Easy, I will meet up here. Only I will be able to be but how many I want to be then another time. I can see. On the website. ndị ogologo anyị ekene unu asị na ọgọ na-eso ọtụ ibi ya na Amerika mmiri anyị ma na onye ya abịa maka ọ na-aga ogbotolo ọdụtolo ọ na-aga ọnụ bebe iri ebebe anya na-ebe ihe mere anyị lere unu anyị na-ebikwu niile na-ebikwu anyị na-atụ unu nnọọ anyị ma na onye ya abịa afọ izoro dị bịa ọkụ ọgọ na-ejekọ ọgụ ya ihe n'otu adabasị ya anyị wee na-atụ unu nnọọ ekele anyị bụ na ebe otu ife niile a
Chineke ya gozi unu mmadụ kwuru mmadụ n'aha Jizọs.
ọmọ yẹn fúnra kàtó ìwé tó ń sùn òun ò ní ìṣòro ní ìwà so ẹgbẹ́lẹ́ ẹni ní fún mi bí náà báyọ̀ bí wọ́n àwùjọ náà pa ìlú gbèsè ní ìlú mi dókòó ìjọba kan náà ojú èdè nígbà wo ní àmàlú nígbà wọn tó ń gbé ìṣòro ní ìṣòro náà ha Jesus ndị nwa bụ ya kpara ụmụ nwunye ejide kọsa ebe ijide amaka ma bụ ndị anya kwuru gị na ya amanarị ọ ga-adịla eri na mma
Yes,
South Africa,
na ya kira kwemu awalo ho buru bere odo ko tebe ana mare ko ka odo ko ya ko ani na do do ma do ma ikola yo yesu ikola yo ayo ye ano duro na to mara me ko yesu ikola edo wo yesu oye la ke se dia akire kai ti dia umu nna na asị ka anyị bụrụ ekele nweta bụ n'uru no ọnụ na-ekwu umu ọmọgbele ewere ihe na-ebupụlita anyị bụrụ unu jide wee na-asị na ọ ya bụrụ unu ya mma ihe mana nwere ụlọ ndị ebe a anyị akpọkọtazi ihe n'ụlọ anyị na-ekwu bifo ara anyị na-atụfu na anyị tụkwasị mana ama na uwe ya egwu na-abịa ekwute anyị na-atọpụzi ego ihe anyị Oh,
anyị nyere ụlọ onye ga-asị ọrụ ụlọ na ọ dịrị ije nwụra enwere ntụrụ isi anyị ji one life cow bịa oke na nsogbu ọdịrị ngwalụ n'arụrụ Mama biya ma ba unu. Mana nke bu ifo mbido. Ma ro te mana mbo bi bobia lo. Bobia gba ju odolo. Akọwara m onwe m ọfụma. Maka awụ m nwa dị anu. Nne m jide ka mba na-efo. Nwanne Adama. Yo na nke bere ọnụ ngene, mara m kwuru biro, mana nke bere ọnụ ngene. Biro ka adụ ikele. Ọ nke mma. Awụ nwa dị anu na. Yeah, no, no, no. Hey, you go. Oh, no. I can't get it wrong. Yeah, we will get it. So now, I'm going to go to you. But I don't know. I go to the norm. I'm going to be here. But I don't know. I'm going to get that one. Oh, but you will start the marble room. I'm going to buy a zero to buy like you. Who are pretty cheap. But I want to move about that. Babu, mana buku tu ya? Mungkin dapu ya. Maka aku dapu. Dia orang tu dia na, you orang macam pemain dokter. Ayah dulu nama. Okey bu. Okey dulu nama orang ayah. Orang okey dulu nama. Kalau ini tu bona. Dia dulu dia apa? Punya ni. Punya bocil. Bukan nunu ani. Dia nunu ya, kota ini Roma. What I am new, what I will do, what I read. You know what we do before. Oh, no, Tata. Only I do not Rampala is a Buruzo. Only I forget it. Only we know number. Where we did it. I will definitely miss her here.
video no snapping. I want to snap it. Snapping your mama now. Okay, nne biko kekwara ya afa gị. Oge ọtụtụ anyị bịa akwamozu Mrs. Christiana ụgbọ tata na anyị notice na ịbụ nwa mama. So ka ịkọwara anyị mama ka ịgwa ya onye ọbụ Adele tisi wee ihe miss bụ about that. Mama enwere nsogbu. Mama bụ ezigbo mmadụ. Anyị misiri ọfụma. Dịka onwere onye kewara anya na ọ ya adị ewu. Enweghị onye kewara anya dị isi otu eji atụwa anya 5 years ago. So na ọnwụ ya bịara otu a. Mana ihe niile dị n'aka. Anyị ala ebe ọbụbe mmụọ. Ọ na-ewute anyị mgbe niile. Anyị lekwara afọ ọtụtụ ndị mmadụ ga-anọnyere n'olu tata n'ime. So ebe onye na-agwa ndị a niile hapụ ya na ọ ya anaghị ugbo na-enweghị nsogbu ọbụla ụgbọ oge dịka nke oge dị na ya aka ya ma n'aha Jizọs. Amen. Amen. Thank you. Nwanne biko kọwara ya onye bụ afa m bụ Matthew all my mother ka a na-akwado ụbọchị so my mother wee a politician, a fighter, a hustler, and a good woman. So my mother, no matter anything, it's Chineke. So you need to do Chineke, and I'm going to go to the so I'm making one of the other. People with the pure one different praise. As you know, now we praise the W and Jesus. Thank you. Bukan mana fana fodo ebodaku osibondo dibanu tukuna mwenye abaliteganya lori akra ada asimonya mina wala ana inona kirano do kuluche ayi nanya ana sidin no dino dibodo beza kuge Dr. The dog. I've been Get a dying wine. We're gonna get one guy. What? Only like I say, but they get it to the line. I walk. I say, like, no. I have a leg. Dalo, it's with the magical marginal Jesus. Thank you. Thank you. Before we yes, I like that. Sister Anthony, Mother Brochukwu Ugoji. Okay, sir. I be a proposal with Mrs. Christiana Obo. Nice panel, okay. So I like to give one or two things about Ogo Christiana Obo Ogo Nwaya. Money had the man. Money had the husband. Ezigbo ọgọ ọnwa kelori ya mama Chineme atụwara m anya na mma akwụ ọgọ nwa ya by this time mana otu osiri dị anyị nabatara ya so na Christiana ụgbọ ụlọ ezigbo mmadụ ụlọ ezigbo ọgọ onwe ka o si wee amarụ njekwuru ya jụọ ya kede ọkpụrụ malụ onye ka o ji dị ka ọ ya adị akpọ ọnụ eje ụlọ ọgwụ azọrọ ya mana azọpụtara ya when basically I work na ya akwa na ya mi ready na o ka ji bi ata we me ready na me of ma ko na ka dan risk ana
So I got like I malike when they happy I am what am I? Onwere ekene ka na-enye onye ọrụ na bịa soro nkwụ ọgọ nwa ya. Obere mmadụ ka ọ mana Chineke tụnye m ugo. Mmalụ mmadụ na ọrụ na gọọmenti ime anya efu na so onye abịa ebe a onye nọ na gọọmenti. Gọvanọ bịara ebe a osote mmadụ chief of staff bịa deputy chief of staff bịa principal secretary bịa member House of Assembly Ejike Okechukwu ihe bịara akarịrị na ndị commissioner for health. So ana m ekele fa na sina Chineke ya anọnyelu fa ebe fa bịa kwanyelu m ugwu aga m akwanyekwelu fa ugwu mgbe nke fa Chineke bụ onye ga-akwanyelu fa ugwu finally maka na o jiri onye mmadụ nke ọ na-eli ama akụ ya ọ dịrị juru aba ọ na-enye ọrụ anyekwere ya. Ekele gị in a special way since morning Anaka Mass Aproko Republic nọ live na-esi ife niile a na-eme n'ịntanet wee lukwe na mgbede a so ana m ekele gị wee na-esi ụwa niile onye chọrọ ike mmemme ọ ga-eme ya chọwa Aproko Republic led by my own junior brother bụ nwa nkiri Okoye nwa Nigeria ka akpọ gị n'igwe ka ije gbaefe ome etu isi eme ọdụizi Aproko Republic ebe a nọ ebe a. Afọ m bụ Iyom Uju Ugoji nwunye ọkaigbo ezere abụ na nri ọmụ ada Mrs. Christiana ụgbọ nke afọ atata ọmụ adị ya nwaanyị. Ọnụ anyị na-eze ndị na-awọ ọchịnị ka aghọtara onye bụ dis Mrs. Christiana onye ọbụ kọwara ya ụdị mmadụ ọ bụ. Christiana ụgbọ bụ mama m nwa nwunye izi ọmụ ụdị mmadụ ọhụrụ na onye mmadụ egwu na m ọ na-agba oke ebe ụmụ ya nọ ma ndị ozi nọ onye nchekọta ka ọgwụ osisi ka a na-akpị ya na be anyị maka oke osisi osisi ụmụnụ na-ewekwasa na ya wee nwee nchekwebe. So ọ nnekwu nwaanyị ka ọ nwaanyị siri ike gbasie ike ọ dị ka nwaanyị na-adị. Mama ya na ka ebe ndị isi eme isi about time ka ebele n'isi. Yes, ibe mmemme isi about time erika because amana ya kịta ịmanụ Christmas ka a na-agba achọ ịgbanụ obere ego ọsị m ke Iyom kedu rice anyị ma ada ụgbọ kedu rice anyị atụwa alụ ma rice ma tosiri mma evujeziri onwezi ya atụ m kedu rice kedu oge isa kedu ma ụgwọ a na-akwụ ya kwa ọnwa kedu si onye ọzọ akpọ m na fon sị m kedu si ụgwọ m na-enyewe ego m na-enyewe kwa ọnwa. So m na-eme isi a lot ebidogo m isi ere sef because otego m medowere ego ahụ a na-enye ya kwa ọnwa kemgbe ọnwụ ihe nwutedele m taa. So anara nnọọ otu a si wee bịa nke ọkpara ji wee bịa nke ọ ga-eji wee na ya aka mma otu a si wee metụ ya wee bịata ya nọnyere anyị Chineke ya agọzi ya n'aha Jizọs.
Jesu. Ayah nak rumah sana. Mereka ada juga selain tak mau bos aja begini. Bos aja begini. Kaisar dah kan ini mana? Ojo dulu Jesu. Ini bola sana. Kalah. Oh isi dia. Yes. Kau bisu kano, kaina apa? Maka youth and children harvest Thanksgiving and get bahasa. So na tahu. Orang maka yang ini ni mau faham. Kalau tu faham ada awak dia. Na aida kena cina. Maki orang ni no le berani. Aida kena cina. No cuma berumah ni. From January, February, March, April, May, June, July, August, September, October, November, December. I got
So ka anyị gbuo ọnụ oke efi biko ka anyị mee na egologolo ịkwado ga ajọ suwe n'elu maka ịkọ akwụkwọ oke ọgọ m yes So on behalf of my family, good people, they did 200,000. 200,000. Ezinụlọ Ogbudulu ụgbọ 200,000 naira. Kere ebe ọ nọ? Kere ebe ị nọ? Chukwuma na-eme mma, onye na-ebere dị obi afọ ọma. Okay. Father, I will use your word 2,000. Amen. Only will have with some of 2,000 naira. I have never been supposed to go. Oh no, I'm not making something to the back for your child. 2,000 naira, thank you. Cash. Oh no, I'm not. That is a donate 1,000. 1,000. You never leave me, no forsake me.